yenu si ejide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kene Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana ugochitubelu Eze-Ana ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị ugochitubelu ga-adị ugochitubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka erigo anyị front and back ndị oche enyi anyị front and back fọdụs gara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa okwu na ụka abịakwa ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwa n'oge awa nke eziokwu oge anyị ji wee na-awa eziokwu niile agba nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi oche n'ụbọchị tata maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia maọbụ n'eziokwu TV kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite abụ m onye isi nchụaja ugochitubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja ọdịnala Restoration Evangelical Mission bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị bụ Igbo spirituality part 1 Igbo spirituality part 1 nke bụ kedu ihe bụ usoro okpukpere ndị Igbo ya na ụmụ Afrịka ọnya ka anyị ji bịa mana bifo anyị gaba n'iru ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ ọnwa ọbụla nke ọnwa Jun na-aga n'iru ị ka nwere ike iso na ya bụ aja ị nwekwara ike iso na ya bụ aja ebe ọbụla ị nọ na nsọtụ ụwa dum maka na ike Chukwu zuru ebe niile kedu ihe anyị na-eme na ya bụ aja aja mbụ n'elu aja ịpụta ihe aja esigoro na ebu n'imirikite ndị mmadụ elu anyị anaghị esho ihu ọrụ maọbụ na soshal midia maọbụ testimonies you know why ọ bụrụ ihe anyị ji maka ịbịa mana I can tell you na ike dị na aja a na-achụ n'Igbo maka na Igbo bụ ike ihe ọzọ nchọrọ ka nkọwala gị bụ na ọ bụrụ na ịchọrọ iso na ya bụ aja bụ ịchatịa m na WhatsApp forward ya token donation to the account number chatịzie m gị na WhatsApp agwa gị other details I need from you in order to book you ihe anyị na-eme bụ na anyị na-ewere ya 3 prayer request debe n'ọlta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi n'isi ụtụtụ a ejegori m na tempụl chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyere anyị nke ọnwa Jun a then ụbọchị ikpeazụ anyị jee na mmiri nke ọnwa eje na mmiri chụọ aja n'afa mmadụ dum gbagoteze na tempụl chụọ aja to entities of powers n'afa mmadụ dum then anyị gazie n'ebe nchụaja gbuo ebubo ebe saraka nwanne chụba aja maka na ike dị na aja a na-achụ n'Igbo maka na Igbo bụ ike now ọ bụrụ na ị chọrọ isonye na aja ma ọ bụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi ị ya anụ taa send them message na WhatsApp 0805 78 37672. I repeat 0805 78 37672 ma ọ bụ 08
0813871 ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji bịa. Ihe a chọrọ ka anyị kọwalụ gị Igbo spirituality. Kedu ihe bụ Igbo spirituality? Igbo spirituality bụ ọdịnala, and I can tell you na ọdịnala dị nsọ. O nwere ihe dị iche na ọdịnala ya na omenala. Aṅụra ngwọ na nkwụ na-abịa na mma akọwara ya odo anya, maka na what you don't know is only a mystery to you and not to all. Gịnị bụ omenala? Omenala bụ etu ndị si eme na ana befa. Omenala differentiated from one community to another. Ihe ndị na-eri ka ndị na-asụ. Anyị na-asị na omenala ndị dịrị ndị. Yes, omenala bụ ihe mmadụ ji aka ya, obodo ọbụla ji aka ha, the leaders of the community ji aka ha formulate n'onwe ha, si na ihe a bụ ihe jikọrọ ha, ọ bụrụ etu ndị si eme. Ka mmalụ ga-atụ n'obodo anyị, o nwere otu dị iche iche ndị ọdịnala nọ, nke nsogbu nọ n'ime a na-akpọ otu ọdịnala. Otu a bụ otu friends, ọ nọ ka klọb. Oke, ka m werekwa klọb nọ ya wee mmalụ ga-atụ ọmụmụ Egbungu Friends Club. Ihe abụọ anyị nwa ji aka anyị mere onwe anyị constitution. Anyị nwa ji aka anyị mere onwe anyị ha na-akpọ ido agbata. Ido agbata bụ na ịbụrụ ebe member of the club, a ga-agụrụ gị nsọ. Ofu n'ime nsọ ya bụ nwaanyị n'ime ejekwa nwunye onye klọb ibe gị, n'ime afọ ihe ọma na-abịa na onye nke gị, onye klọb gị je gbachie. All those things, ịghọtara ya? Ihe a bụ ihe anyị nwa ji aka anyị zukọta wee si na-etu a ka anyị ga-esi na-eme na klọb anyị. Anyị gụsịkwazie ihe ọ ga-abụ ime ịmara ịda iwu. Ịghọtara ya? Ihe niile abụ ihe anyị ji aka ha, bịka ọnya ka a na-akpọ omenala, etu ndị si eme na befa. So omenala nwere ike ghara ịdị perfect. Iji maatụ, agwara m ụnụ na ihe m gwara ogo ji wee si Chukwu okike na m chọrọ ịwụ the oldest man na my own village. You know why? Achọrọ m ịwụ the oldest okenye because na o nwere ihe m chọrọ ka m chenjie constitutional wise, as in traditional wise, a na-eme na be anyị bụ omenala. Nwa na onwe m personally, I'm happy with. Aṅụ na ngwọ na nkwụ na-abịa ka m kọwara gị ihe bụ omenala. Na be anyị, ọ na-abụ ọ bụrụ na nwaanyị n'ala Igbo, nwaanyị nụọ di jee na be di ya. Ana m agwa gị etu omenala be anyị si dị. Nwaanyị nụọ di jee na be di ya, o ruo ebe ahụ, ọ bụrụ na ọ mụrụ nwaanyị na ọ mụtara nwoke, definitely onye ori egbe ga na-anọ one side na-warm up, maybe uncle ma ọ bụ brother to her husband. Ihe ọ pụtara na etu esi eme n'ala Igbo na ọ bụrụ na ọ mụtara nwa nwoke, ụmụ ya ndị nwaanyị nụcha di, nwaanyị nwụọ, onye ori egbe abịa. Ịghọtara ya? O nwere ike ọ bụrụ husband brother, mụnwa wee kwuo na ọ dị wrong. Ị na-ege ntị? Ihe m kwuru ji wee kwuo na ọ dị wrong bụ eziokwu na sorry, eziokwu n'ụwa kịta na ọ bụrụ mgbe gboo, mgbe ezi dị n'okwu ụkwa, nwaanyị bịara ije edi adịghị ekwekarị ka ụdị ihe a mee. Nwaanyị bịa ije edi, ọ bụrụ na ọ bịara mụọ nwoke nwaanyị na ọ mụtara nwoke, o nwere ike ịnụta nwaanyị ibie n'afa di ya. Etu esi eme ihe bụ na ọ ga-edu ofu onye nwanna di ya wee jee nụọ nwaanyị. Ọ nwoke ahụ otu ka a ga-epresent dịka di, mana onye ga-eweta ego a ga-eme bụ nwaanyị anwa na-anụta ya n'afa di ya. Ịma na nwa ọbụla nwa a mụtasịrị, nwaanyị ahụ anụtara mụtara wụ n'afa di ya. Ịghọtara ya? Nke a ihe ụfọdụ ji eme etu a bụ ka ha wee dị sure na di ya na ngwurube di ya nwere nwa nwoke ga-enwe ike ịzọdo obi zọdo na be di ya. Mana abịaziela ụka na-adị, ọtụtụ ndị mmadụ adịghị emezi ụdị ihe dị etu a. Na ndị ọ nwekwara ihe ndị Igbo na-eme a na-akpọ ịhachi nwaanyị. O nwere nwoke ya abịa mụọ ọsọ nwaanyị mụtara nwoke, ọsị ofu adị ya nwaanyị ma ofu nwa ya nwaanyị, nne na ime ejeji. Na ihe a ga-eme bụ na ọkpọ obodo, ọ ga-akpọ ụmụnne ya. Ọ bụrụ ihe a na-eme na nzuzo, ọ kpọọ ụmụnne ya, o bute mmanya ma ọjị ma etu esi eme ya, wee gwa ha na taa going forward na Ifeyi nwa ga-anọzi n'obi ya dịka nwa nwoke. O nwere ka esi eme ya bụ mmemme. O mesịa ya, Ifeyi nwa ama anụ di, Ifeyi nwa ga-anọ na ngwuru dị ya na-amụta nwa nwoke niile ọ mụtara ga-anọchikwa n'afa nna ya. O nwere onye ga-eri ekpe ya. Ị na-ege ntị? Ihe niile abụ culture, omenala ndị. Now mana abịaziri kịta na etu ụwa siri kịta na-emekarịzi ụmụ ihe ndị a.
so mana ihe mụnwa na onwe chọrọ my concern ndị a bụ na ọ bụrụ na nwaanyị bịara n'ọdị ya na di ebi ọfụma ọmụọ nwa nwaanyị ihe mụnwa kwuru bụ na ama achụpụ ya. Ịghọtara ya? Na kịta azụ ọ na-awụ ụfọdụ nwaanyị akpagbube nwaanyị dị etu a, anyị tara nwaanyị a nwere ego jekwube ndị human rights lawyers ka eje kpewere ikpe na court. Ịghọtara ya? Maka ihi na mana nwaanyị ya emewetu a nwaanyị nwere ego, nwaanyị jere akwụkwọ nwee ike ikere m modern rights, mana achọrọ m ka emebie ya turu ọdịnala wee. Ọdịnala wee bụ na ọ bụrụ na nwaanyị ọbụla ekwucha ya isudo ọfụ na asị okenye obodo kwuo na from today going forward nwaanyị ọbụla ya na di ebiri ọfụma ọmụọ nwa nwaanyị, onye ọbụla ejekwana je disturb nwaanyị anwa na property di ya. Ibi nwaanyị anwa bicha ndị nwụrụ, as long as ihe nchọrọ iche nje ebe a bụrụ as long as ụmụ nwaanyị anwa nwoke anwa nwụrụ anwụ mụtara ụmụ nwaanyị, as long as ha niile ka dị ndụ, ha ga na-eyabe eri oke nnafa. Ọsọ ya bụgo na ha nụrụ di, kedu ka ị ga-esi wee justify ya? Eneghị anya nwoke nwere 4 dekin na awada, ọmụọ nwa nwaanyị nwụtọrọ nwoke bichaa ndị ya nwụrụ, ụnụ abịa ka ụnụ bịa chasị ya nwunye ya, gịnụ na nwunye ya na-anọ. O nwere ike ụmụ ya anyị na-anụsigo di, nwaanyị nwere ike nwụkwụzie ndị ọnkụ ejezowa 4 dekin, in the sense na nwaanyị na ife anyị nwanne ha nwoke amụtọrọ nwoke. Who does that? Ihe mụnwa kwuru bụ na nwoke ọbụla na-eme ọfụma wee nwee ego wee nwee ezinụlọ, ihe mere o ji wee mee ọfụma wee nwee those property anwụrụ n'azụ ọwụ because of na nwunye ya nyere peace of mind. Ụmụ ọ mụtakwuru amụta sokwa ekpere daadị ya ekpere, maka na nwoke a na-eje ahịa, ụmụazị ya asị daadị ahịa ọma wetakwara anyị biskit, so ụmụazị ya sokwa ekpere. Kedụzi ka ọ ga-esi na nwoke a kpachara akụ na ụba wee nawachu ịbịazie chụsa nwaanyị chụsa ụmụazị sokwa wee contribute in one way or the other maka nna ha ịkpata ego. In fact, if na nwaanyị nyegodo nwaanyị eso kpata ego mana o nyere di ya peace of mind na-atụ ya alụ, also contribute na that money. So ọ dị very wrong ịpụta si na ọ mụtara nwoke maka ihie ịchụpụ ya. Ọ bụgo na ụmụ ya ndị nwaanyị a nụsiri di, mgbasokwu na ọ bụrụ o make sense na nna ya nwee 4 dekin, o jee nuo onye na-agba keke ma onye na-agba ọkada enwere anything. Now agụ a na-agụ ya na be die ware nna ya nwere 4 dekin, ofu ọnkụ onye na-eri ego 4 dekin. Ọ dị wrong. Ihe mụnwa kwuru bụ na onye ọbụla wee onye ori egbe ma ọ bụ ọnkụ ga-anọ one side until nwaanyị anwa nwụrụ, until ụmụ ya niile anwa ndị nwaanyị niile anụrụbe di bụ ụmụazị nwoke a na-ekwu maka ya mụtara ha niile anwụrụ. Ọ bụrụ na ha nwụrụ ori egbe so n'ọkọ, ọ bụrụ na ha jere be di, ha ga-esi na be di ha anwa bịa na-ewere akụ nna ha. Ọ ihe m nwakwu. Ịghọtara ya? Adịnaba anyị igbe chenji olesi na ịgbagọta to some certain maybe bụrụ the eldest man, ikwucha ya itiri ya ụfọdụ onye ọbụla mere etu a na gbuo ya, onye ọbụla acha n'ụzọ. Ịghọtara ya? The mbụ na-ekwesịrị iji constitutionally wee na ọdịnala wee chenjie ya so that o nwere onye ọbụla anwa. Ọ bụrụ na nwanne gị nwoke rụtara ụlọ nwee ezinụlọ, ọ bụrụ na ọ nwụrụ, ha bugoro maka onye nwee 4 dekin, ọ bụrụ na ọ nọrọzi ndụ, ụmụ ya ndị nwaanyị anụsigo di, ha ga-esi na be di ha bịa na-egburu plantain dị be nna ha. Ha ga-esi na be di ha bịa na-ewere ihe ana. O nwere ike ọ bụrụ na nwoke nwere ọgbọrọ ma na nwoke nwere ugolo, ha nwere right isi be nna ha bịa na-ewere ihe dị n'ala be nna ya. Ọ bụrụ ọzọ ọ bụrụ na nna ya nwere ugolo nwee ọgbọrọ, ihe ndị a na-amịtacha ego, esi ya nọ na be di ya aga ọgụgụ ya, gịwa bụ ọnkụ eji ebe a je na-efe ọgbọrọ je na-efe ugolo, eji ọjị ekwu isi anụ nwaanyị ka ọ bụ. Who does that? Ịghọtara ya? So ihe ndị a ihe nchọrọ ichenji, ịmana ihe abụ omenala ndị ọkwa ịma na ọ bụrụ etu ndị a si eme ka ndị a si eme. At least ndị ofe mmanụ na-ekenye nwaanyị properties. Ọkwa ị nwere idea? Gịnị ka m na-ekwu? Ihe a nkọwalụ kịta bụ ka m wee kọwalụ gị ihe bụ omenala, etu ndị si eme. Ihe a nkọwalụ kịta nwere ike ọ bụrụ etu ndị Enugu si eme ma ọ bụrụ etu ndị Abịa si eme. Even na ịbatakwuo na Abịa enwere ike ndị a na-eme nka, ndị a na-eme nka. Ihe a bụ etu obodo si kwenu na ha esi na-eme nke ha. So ịghọtaghị ihe bụ omenala. Omenala abịa na nwaanyị, yes, ọ bụrụ na nwaanyị ije na ndị neighboring town anyị ka anyị were ha maatụ ndị ọzọ obodo, esogo nduga my cousin brother oje nụọ nwaanyị ebe anwa. Mgbe ahụ ọ nụrụ nwaanyị bụ na 90s, mgbe ahụ ọ nụrụ nwaanyị anwa anyị ji baro bute ji tubers of yam dị 100 etiri na wheelbarrow.
mana abịa na be anyị oraifite ya dị eme ị na-ege ntị. Odo a friend m nwe onye ọzọ bụrụ si na ha emeghị na anọ with 50 tubers of yam, mana adịghị eme na oraifite. Ịghọtara ya? So ihe a bụ omenala ndị, mana ihe bụ Igbo spirituality bụ ọdịnala. Ọdịnala wụ those ihe Igbo na-eme bụ ọkpụtọrọkpụ, etu esi eme ebe a ka esi eme ebe ọzọ. Ka mmalụ ga-atụ na Igbo spirituality, ọdịnala Igbo kwenyere na o nwere ihe a na-akpọ nsọ ala. Ịghọtara ya? Ọdịnala Igbo spirituality kwenyere ya n'ebe niile, as long as Igbo dị concern. Igbo dị concern wụ na one na enwere ihe a na-akpọ alụ in Igbo spirituality. Yes, abominable act. Abominable act in Igbo spirituality gụnyere na nwanne ama nnata nwanne ya. Ọ bụ alụ n'ala Igbo, obodo ọsọ gị jee. Ọ bụ alụ n'ala Igbo na nna enwere ike idina nwunye ya nwaanyị. Ọ bụ alụ n'ala Igbo. Ọ bụ n'ala Igbo bụ na nwoke ọ bụrụ na ị chọrọ iduru nwa mmadụ na ị chọrọ ịnụ ya, ị ga mee the needful. Ị ga-anụrịrị nwaanyị, ọ bụrụ na ịnọkọta nnọọ etu iduru nwa mmadụ, ịghọtago, ọ na-amụrụ gị nwa. Ọdịnala Igbo asụpọtụrụ ya. So ọdịnala nwere ihe ndị bụ nsọ na ọdịnala Igbo, nwee ihe ndị bụ na-etu a ka esi eme ya na ihe agba alụ ga-eme ya. Igbo spirituality kwenyere na enwere ihe bụ Igbo spirituality nke mbụgolo bụ ga-egbu n'ọchụ. Igbo spirituality na-propagate holiness, high moral value. Ịgwọ ọgwụ abụrụ Igbo spirituality. O nwere mistake nchọ ka m correct ya ndị mmadụ ka ha ghọta. Ifuru dibia abụrụ representative of Igbo spirituality. Yes, onye dibia bụ onye na-anọrụ onwe ya n'aka ọrụ ya na ọgbụgbọ oku ya na profession ya. Ịma ihe dibia bụ? Dibia na ọdụ ka medical doctor nọ n'ụlọ ọgwụ ya, either na-eme mma ma ọ bụ na-eme njọ nke o metara dị n'ụlọ ọgwụ ya. Ịghọtara ya? Etu a ka dibia dị. Dibia abụrụ onye nwa bụ the custodian of Igbo spirituality. Ị nwere ike ịhụ na ị nwere idea. So na dibia nọ na-agwọ ọgwụ, na-agwọ oke ite, na-agwọ enye ule, na-egbusi ndị mmadụ. Ihe o metara ọ dị n'isi ya, ọ bụrụ ọdịnala Igbo sendịrị ya. Ị na-ege ntị ka m kọwalụ gị etu Igbo spirituality si wee nwe hierarchy. Dibia anyị sọrọ ọdịna ya. Ka m weregoro obodo gị gbaalụ gị atụ. Ịbịa n'obodo, enwere ndị bụ elders, enwere onye nwe obi na onye agba obi ụnụ. Ịghọtara ya? Enwere ndị ichie, enwere ndị nze, enwere ndị ọzọ. All ndị a niile bụ leaders of that community. Ọ bụrụ dibia. Dibia bụ onye nọrọ onwe na-eme spirituality ya. Na m na-akọwara gị ihe a, dị m akọwara gị ihe a dịka dibia. Dibia simple means profession mmadụ choose. Ịghọtara ya? Mana Igbo spirituality bụ the etu obodo si eme ọkpụtọrọkpụ. So I'm akọwara gị ọdịnala Igbo based on my personality and my rank n'obodo, because na m chiri ọzọ Eze-Ana. So anọ m the opportunity, enwere m the authority ịkọwa oge ọtụtụ ihe gbasara ọdịnala Igbo. Maka na ọ bụrụ na abịa n'obodo na-agụ ndị ga-abụ ndị eji okwu ha agba izu na ndị na-eme ka udo dị n'obodo, ihe agụnye ndị nze na ọzọ. Ọha ka obodo ma. So dibia bụ ọrụ profession na ọrụ onwe. So ọ bụrụzi onwe dibia merụ mpụ ma ọ bụ gbuo mmadụ esi na Igbo ya ọdịnala. Ịghọtara ihe m na-ekwu? Yes. So ọ bụrụ na dibia mee ihe ọjọọ si na dibia mere ihe ọjọọ. Ịghọtara ya? Etu onye isi abụ onwe dọkịta mere ihe ọjọọ si na dọkịta mere ihe ọjọọ. So ọ bụrụ na dọkịta mee ihe ọjọọ ebughị dọkịta isi na Kristian maka na ọ na-eje ụka. Ịghọtara ya? Etu a ka ọ dịkwu na dibia. So ihe na-achịkwa dibia abụrụ onye abụọ ọnụ na-ekwuru ọdịnala. Ịma ọnụ onwe ndị dibia na-eje ụka, inwebara idea. Ịma ọnụ onwere ndị dibia mana ha nọ n'ọkọt grupu dị iche iche, ọ bụrụ ezigbo onye ọdịnala. Ọ dị asọkwu nsọ. Ịma ọnụ onwere dibia nwere ike ịpụta nwunye mmadụ bakwa odina ya, ihe ọbụla pụta anụ nsọ ọ na-egbukwu ma mmadụ. Ịma ọnụ onye abụrụ onye ọdịnala. So egere nwe ọdịnala onye ọdịnala bụ onye na-asọ nsọ, maka na ọdịnala Igbo na-asọ nsọ. That is the key. So ihe na-achịkọwado gị bụ na ọdịnala Igbo does not support murder n'ụdị ọbụla, kama na
ndị ụka bịara wee bụọ ọdịnala Igbo ji na aja. Akụwago m ya sị ya ọdịnala Igbo does not support murder. Edotara m mgbe a na-akọrọ anyị akụkọ ihe mere na be anyị. E nwere ụfọdụ ụmụnna anyị ndị gbara ihe a na-gbara ọsọ ọchụ. Gịnị ka ha ji gbaa ọsọ ọchụ? Bụ na ha jebere ebe ha jere ime ihe wee nwee esemokwu, wee nụwa ọgụ egbuo mmadụ, ha gbaa ọsọ. Ihe eji gbaa ọsọ ọchụ bụ na ha ma na implication dị na igbocha ya bụ ọchụ egburu, ọchụ mmadụ, na ọ na-adị egwu. So and mgbe gboo ahụ bụ na na-enwere many land, inweta land na-adị sorry, inweta land na-adị izi. So mgbe ahụ nwere ikere maka na ebe ahụ ebe onye fụrụ anụ setụlụọ. Ọdọ ọchịrị ka kịta ya bụ isi ka ịkwapụ na be gị n'igburu ọchụ, ebe ka ị ya akwanye onye ya enye gị ana adrọsi. So ihe njikọwa ihe a bụ na igosi the magnitude of ihe wụ na mmadụ gburu ọchụ tụọ nnukwu ihe ọjọọ ka ọ bụ n'ala Igbo. So kedu ihe na-achịkọwara gị? Ihe na-akọwara gị bụ na ọdịnala Igbo asọpọtụrụ ime ihe ọjọọ. Ọ bụrụ na ọ nwere onye ịma na mmadụ nwere ike na-eti mmọnwụ, onye na-eti mmọnwụ abụrụ na o representịrị ọdịnala Igbo. Ihe mmọnwụ ọ bụ ihe eji enwere aṅụrị. Mmadụ nwere ike jee daa ajụ ọgwụ, o ji wee mee ọkanga, o ji wee mee odogwu, asị na mgbe ọ dị n'okorobịa na ọ na-eti ọkanga ma ọ na ọ na-eti ọkpọka. Mgbe ahụ ọ daa ezigbo ọgwụ ya bụ na ọ bata na ebe a na-eme mmemme ma ebe mmọnwụ na-agba, ọ na-eme show adaezie. O nwere ike ọ bụrụ na ọ gbachaa na akwacha ịpụ, ọ tụkwasị ofu osisi aka tụọ ya aka sị ya kpọnwụọ, isi akpọnwụrụ. Ịpụta ebe ahụ ede ma otu dezi fụ na isi akpọnwụọla. Mgbe ọ sị ọgwụgwọ na ya agba aka, ọ gbara aka dị ofu osisi dị ya nwere ụkwụ sọsasị everything. Ihe niile ahụ ihe o ji wee mere onwe ya odogwu. Ọ bụrụ ọdịnala si ya ji eme. Gịnị bụ ọdịnala? Onye ọdịnala bụ onye anwa na-atụ nzu, na-awapụrụ ndị ichie ọjị, kwụba aka ya ọtọ. Ọ bụrụ na ị kpọọ ya n'obodo na ana ị na-azụ abụrụ ana gị, ọ bịa ebe a ọ gwaghị ya n'ihu na ana ị na-azụ abụrụ nke gị, okwuchi okwu okwuru akpa na-abịa. Onye ọdịnala abụ onye agha wọpụta, ọ sị na ihe abụ nkenye na mmadụ, ọ ma eje were ihe abụrụ nke ya. Onye agha na-asọ nsọ sị mba na ihe a na-anọ na-asị ya, onye ọ bụ onye ọdịnala. So Igbo spirituality enwere ọka o ji wee tinye aka. Igbo spirituality bezikwara na ihe ị nwere ike ịkpọ 10 commandments. Maka na Igbo spirituality ga-agwa gị na ihe a ga-ejekwara je gburu ji mmadụ, jee were mkpụrụ atụrụ mmadụ n'ọkwa ihe a na ọnwụkwa onye chọrọ iwe ihe si ya nwanne m doo ka m nwere nke ọsọ were iwere, ọsọ ga-ewere iwere. So Igbo spirituality nwere high moral value. So mgbe a na-asọ nsọ a na ndị mmadụ na-edewe Igbo spirituality, enwere high moral value. Mana kịta aza ejego bastardize ya everything. So bozi ọdịnala Igbo ji na aja. Oge nke ọdịnala Igbo ndị mmadụ na-efolo Igbo spirituality adịghị emenụ mpụnụ. Mmadụ a na-arọkọta je dị na-enwere ime ihe mana imere alụ, mana kịta azụ nwere ihe were ya. So ụmụ ihe niile aka anyị na-ekwu na Igbo spirituality abụrụ alụ agbụ. Igbo spirituality ebodo ji na aja. Etu esi awụ nọkọta dọgụ ebo ya nnu ka e wee gbuo onye bụ nkịta, ya bụ nkịta na-asụ ụsa. Mana etu a ka esi wee bịa akụwagoro m ndị mmadụ ihe dị n'ọdịnala Igbo. Abịara bụ ọdịnala Igbo nnukwu ebubo dị iche iche, bụ ya ebubo dị iche iche n'ọdịnala Igbo na ọ bụrụ Chineke ka anyị na-efe, na arụsị ka anyị na-ekpere. Eju onye a gịnị kpatara o ji kwu ekwu etu anwa? Ọ sị na ọ na-awapụta n'ihu arụsị ebe awụọ. Wee jụọ ya bụ ọ bụrụ na iruo ịbata n'ụlọ ụka, ị na-aba awụ n'ọta gị. Ọ bụrụ na ijego kọt bifọ iruo n'ihu jọji, ị na-abata na ihe na ebe jọji na-ekwu ịba awụ. Ị na-afụkwu ndị National Assembly, ọ bụrụ na ha zukọ mgbe ha na-eme screening, ameghị ntabi imecha etu ịba awụọrọ ha. That does not mean na n'ihi na-efe ha. Ka ndị Yoruba na-ahụzachi ike na okenye amasara n'ala, that does not mean ife. Ịghọtara ya? Anyị kụwakwa sị na Igbo spirituality na ọ bụrụ na ị nwere opportunity ịfụ His Excellency, weda ma ọ tọrọ ifusoro udo, nwa na-ekwu okwu ifusoro udo na o nwere ihe na-achọ na gọọmenti house wee fusoro udo, ị na-agwa ya okwu, ị ga na-ebe down in respect. Ọ bụrụ na ị na-worship ya, mana ị na-enye, ị na-akwanyere ugwu maka ihi na position ọ na-eme occupy at this moment as aka na-achị steeti. Ihe a bụrụ worship. Ihe bụ worship akụwago m ya ọtụtụ mgbe. Ihe bụ worship bụ
ihe anwa ịfụrụ n'anya karịa Chukwu. Ihe anwa ịfụrụ n'anya ya bụ ọ bụrụ na Chukwu si egbu na mmadụ igbuo mmadụ maka ihe ya bụ ihe ya ka ị na-efe. Maka na ọnya ọ sịrị ihe ọbụla ịfụrụ n'anya before onye don't worship another God before nyanwa. So onye nwere ihe ọbụla ibuwere ụzọ na-abụrụ nyanwa. So ọ bụrụ na n'ije nwere ike igbu mmadụ maka ihi ego ka ị na-efe. Na ọ bụrụ na ị nwere ike ije gbu mmadụ maka ihe na nwunye gị mara mma na ọka imetụ ya mma nwunye gị ka ị na-efe, ị nwere idea. Ihe ọbụla ga-eme gị ka ime ihe ọjọọ ka ị wee please that na ọhịa ka ị na-efe. Ya so nke bụ eziokwu bụ na Igbo spirituality anyị anaghị efe Amadioha, anyị anaghị efe udo, anyị anaghị efe owu. Ihe anyị na-eme na anyị na-akwanyere ha ugwu maka na anyị ma nọ ndị anjelu nke Chukwu na-ebunyere anyị aka bụrụ anyị ya ebugara Chukwu. Ọnya kpatara anyị ji akwanyere ugwu. Etu anyị isi akwanyere gọvanọ ugwu na ọ ya enyere gị aka nweta nke abụ nweta nke ọzọ. So anyị nwa na-akwanyere ugwu maka na anyị ma na Amadioha abụrụ Chukwu, anyị ma na udo ma ọ bụ las abụrụ Chukwu. Kama na anọ na Chukwu okike pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa eweziga ike. O nwere eni ọtọ ọbụla ga-adị ile, weda ma ọtọ ahụ idewe n'ụlọ ụka gị ma ọtọ ọbụla ama adị ile, maka na ọ na ike Chukwu ihe niile na-eme. Wee kọwara wee gwa gị ihe kwuru na akwụkwọ Jenesis ebe e kwuru na ebe ọ gwara ụmụ Israel ha mee the Ark of Covenant. Ark of Covenant bụ ihe ọ na-abụ ha bụrụ ya gwa ha na-asịkpọ two cherub, sịkpọ ụmụ mmụọ, sịkpọ ihe ọkpụkpụ na-abụ oke na nwunye tinye n'ime data igbe ọgbụgba ndụ. Ha tinye the 10 commandments gwacha ihe ha eti akwụkwọ n'ime igbe ọgbụgba ndụ ahụ. Ha jewe ọgụ ha eburu ya. Igbe ọgbụgba ndụ abụrụ Chukwu, mana Chukwu oge na-abịa kpọkasị ụkwụ na igbe ọgbụgba ndụ ahụ wee radiate ike wee nwee mmeri. Ịghọtara ya? So ihe na-achịkọwara gị na ike Chukwu ọdịnala Igbo anaghị efe those altars. Ịkpọrọ ya Amadioha, ịkpọrọ udo, ịkpọrọ ya ndị mmiri, ọ bụrụ no. Mana anyị ma na ike Chukwu ebuka. Na ike Chukwu, no human being can withstand the vibration of God's power. No human. Even mgbe a na-ekwu na Genesis ya kwuru na David enwere na Moses enwere ike iwelite isi na o were akwa kọva isi. So the radiation anyị ekwedo ka ịfụ Chukwu okike apụrụ. Nchere Chukwu okike bụ onye isi ala nọ na Abuja. Onye abụ dị unmovable mover. Ike Chukwu okike onwere no human being can withstand the power of God. Even common obere ụmụ mmụọ ka ọ ga-abụ isi ebuo gị. Ịnụbara akụkọ onye ndị zuru mmụọ, o zuo mmụọ isi ebuo ya, o nwere ike ọ daa ọya days ọ ma ekwu okwu. Iri abịa mewa appeasement niile mgbe o ji nwetazi onwe ya after some days bidozi ikwu okwu ọkọrọ ụlọ ihe ya dị ijecha. Nche na ụmụ mmụọ ọ bụgoro ọdịnarị ụmụ mmụọ nche na ọ dị izi efu ya ihe nwetawa onwe gị ka iche na pictures ndị a na-ese ndị a bụrụ ụmụ mmụọ kedị ya ya ahụ imagination of the painter serienu dimenu mmụọ efu mmụọ anyị ya ma ebe fon gị dị nke isi ya ese ọ ihe a na-ese kasị na social media isere efuru mmụọ ihe abụrụ mameds ka a na-ese. O nwere ka ị ga-esefu mmụọ chọta ebe fon gị dị ka nke wụ mmụọ afụzesi nwa gị see m bụrụ ife adụrụ. So Chukwu okike pụrụ ime ihe niile ọdịnala Igbo abụrụ arụsị ka anyị na-efe. N'ike Chukwu ka ngwa ụwa ntịrị marọ. O nwere ụbọchị m mara atụ a wee kọwara ndị mmadụ ihe a ga-eji kọwara gị ike Chukwu. Wee sị gị na o nwere nepa polu, nepa nnukwute giant mask, kpọọ ya mask, na-ebu nnukwute ibu ị ga na-afụ n'ime ọhịa na ị na-eme travel from state to state. Ọ na-agba nnukwute dị mkpa. Ịbụrụ onye Oraifite ya afịa na Oraifite na ọ bụrụ na ị na-asa ebe o si ga abụ ọba. Ọ bụrụ na ị ga-ebe ihe afụta nnukwute polu a na-akpọ ya power source. O nwere onye ọbụla nwere ike try ije that side ọkụ egbuo straight. Ịghọtara ya? A na-akpọ ya power source. Polu ahụ ọkụ ọbụla si na polu ahụ ime ebe ọ na-eje. Ebe ọ na-eje bụ na ihe a na-akpọ NEPA substation na big stations NEPA nwere. Ọkụ si na ya bịa ebe ọkụ si na ya na-eje ewu na o nwere ihe a na-akpọ big transmitter. Ọ bụ ọkwa transformer dị na street unu mba. Nke a na-agwa gị na adị very giant. Ije na NEPA substation ya afịa. Ọkụ si na nke nnukwu waya abịa ọbana ya. O butuo ya obere. Nwa o butucha ya obere ahụ ọkụ ahụ wee sikwa na nke ahụ wee banye na nke a na-akpọ high tension. Ma nke a na-akpọ high tension. Nke a na-akpọ high tension bụ nke a na-adị ịtọ si n'ihu ya adị gafe na-adị n'enu na-adị ịtọ
nke aka na-akpọ high tension. Itinye aka ebe ọkụ egbuo stret, ịdọrọ ọkụ na ya sị ka idebe na be gị, ihe ile na be gị abụọ. Ị na-ege ntị? Nke anwa adịkwa ịta ahụ ya eburukwa data ọkụ high tension a wee jee n'ebe a na-akpọ transfọma, ọ banye na transfọma ebutukwu ya again wee bazie na nke a na-akpọ low tension, nke a na-adị waya nọ na-aga n'ihu be gị isi na ya atapụrụ ọkụ. Oge a ebutukwana ya, ebutuzie to the level ị nwere ike ịtapụ ya wee baa na be gị. Etu a ka Ikechukwu dị. Ikechukwu power source. You cannot tap direct from Ikechukwu maka who are you? You cannot withstand it because God is divine, while we are just human beings, spirits. So we cannot withstand the divine power of God Almighty. So ihe ọ na-emezi iwu eweruzie those altars wee dilute wee ike ka ike wee nwee ike ịgbatute. Ọ gbadozi ụkwụ na ụmụ altars ndị a, ịkpọrọ ya okwu Amadioha, ịkpọrọ ya okwu udo, ịkpọrọ ya okwu ụlas. Ọ gbadozi ụkwụ ebe wee nọ ebe a wee na-agụzi ndị ya, nọ ebe a na-ezi ndị ozi. The same thing ahụ ka various altars dị ebe ọbụla na temple dị iche iche na-alụ. Ịghọtara ya? Gị nwere onwe gị na-akpọ oku Chukwu okike ma alụ na nọ n'ihu ụlasị, ama na ụlasị abụrụ Chukwu. Yes, ama na ụlasị abụrụ Chukwu okike pụrụ ime ihe niile, mana ụlasị bụ ọlta mmụọ mma agbakwuru wee sị ya biko nyere m aka na ka mmadụ ihe na-eme na mmụọ na ihe nna ayọ bugara m ya n'ebe a ga-aza m ekpere. Ịghọtara ya? So maka ndị na-asị na anyị na-akpụ ihe ọkpụkpụ, jee na Nọmbas, akwụkwọ Nọmbas, ụbọchị nkụzi gbasara ya, ebe ọ gwara ụmụ Izrel sị na ọ bụ na onye agwọtara ya na anya si Moses ya jee kpụọ ihe ọkpụkpụ. Onye anaghị anya n'ihe ọkpụkpụ a na onye ahụ enwere onwe onye agwọtara. So ịfụna ya na Chukwu okike na onwe ya pamitiri sị kpụọ ihe ọkpụkpụ, mana ọ bụrụ na ihe ọkpụkpụ a ị na-ene ihe ọkpụkpụ ahụ anya, ọ bụrụ God, mana ị na-ene ihe ọkpụkpụ ahụ anya wee na-echeta Ikechukwu, wee na-echeta and o jisi ha na-ekpụọ ya bụ na ịkpụọ ya ikweta na ị ga-ene ya anya because ihe ọ pụtara na ikwenyere na idebe iwu Chukwu, na ikwenyere n'ozi Chukwu ji Moses wee lụọ. So na ikwenyere na onye ahụ o ji wee kwarụ ngwa ọrụ. So mgbe ahụ ị na-edata ihe ọkpụkpụ agwọ ahụ akpụrụ akpụ anya with faith, you will be healed. So ọ bụrụ na na-enwere ihe akpụrụ akpụ ma ọ bụ ihe atụrụ atụ, if you have faith na site na ike Chukwu na ihe a akpụrụ akpụ ga-enyere gị aka solve ya problem, so be it. Ọ bụrụ nya bụ ife. So akụwagoro gị ihe bụ ife. So ọdịnala Igbo does not support evil. Igbo spirituality, onye na-agwọ ọgwụ na-agwọrọ onwe. Ịgwọ ọgwụ na ọdụ ka onye na-eje ụka, mana o ji ebe otu nzuzo, o ji na-eme mpụ na ọtọ nọ biocultic distance ka o wee bụ na o nwetara ego. Ihe a gbasara ya, ọ bụrụ ndị ụka sendịrị ya. Ị na-ege ntị? Etu a ka ọ dị na ọdịnala Igbo. Ọdịnala Igbo sịrị gị na-awapụrụ chi gị ọjị, na-awapụrụ ndị ichie ọjị, na-emede ezumezu, na-emede akwari dị na be nna gị. Ọdịnala Igbo asụrụ gị jee gwọọ ọgwụ. So onye na-agwọ ọgwụ na-agwọrọ onwe ya. So ihe na-achọ ka nkọwa bụ ka m separate ya ọka from ata, ka ị mara ihe ọdịnala Igbo kwuru, so that ọ bụzie na gị nwere onwe gị chọziri ije gwọrọ onwe gị ọgwụ aka dị onye mma ofinye n'isi, ka ị ghara isi na ọdịnala Igbo sendịrị. Ọdịnala Igbo esendịrị gị. Ihe ọdịnala Igbo gwara gị bụ kwụba aka gị ọtọ, jide ọfọ, jide ogu, jide eziokwu, jide ikpe nkwụmọtọ. Ọnya wa ọdịnala Igbo. Ọdịnala Igbo gwa gị gị lụta ndị ichie, gị lụta nna gị fa, wapụrụ ndị ichie ọjị, wadụpụrụ ụmụ mmụọ ọjị. Ihe awọdụ ihe ọdịnala Igbo gwara gị. Ọdịnala Igbo asọrọ gị ji egbuo mmadụ ka iwe ọsọrọ gị ji egbuo oke ibe, ọsọrọ gị ji egbuo oke ibu. So ị na-eme ihe ndị a, ị mara ị na-emere onwe gị. Ihe dị chọ ka nkọwa ihe ọfụma ahụ ka unu ghọta ihe bụ ọdịnala Igbo. Na ọdịnala Igbo esendụrụ ndị na-eme ihe ọjọọ. Ọdịnala Igbo bụrụ spirituality n'ọrụ onwe ya, na-agwa gị gị jidekwa ọfọ, jide ogu. Gịnị wụ ọfọ na ogu? Jide truth and justice. Ọnya bụ ọfọ na ogu. So ọnya bụ ihe ọdịnala Igbo na-preach. Ịghọtara ya? So ka onye ji wee kọwa nkọwa taa bụ ka ị ghara ịnọkịta bụ ọdịnala Igbo ji na aja. Onye na-eme ọdịnala na-eme mpụ na ọtọ onye a na-emere onwe. Ọ bụrụ ọdịnala Igbo si ya ji eme. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ ụbọchị anyị ga-akụzi agba nke bụ anyị ga-akụwara so many other things ị kwesịrị ịma gbasara ọdịnala Igbo. Mana ka anyị kwụsị ebe a taa na agba nke mbụ. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a ịnụ taa, yes,
ma ọ bụ na ị nwere ajụjụ ma ọ bụ na ịchọ ka agbalị gị afa biri ebi, sendịalụ meseji na WhatsApp 0805 7837 672. I repeat, 0805 7837 672. Ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. A sị m na ọ bụrụ na ọnwụ egburu ji eji wee chụ aja na emechaa na ọ ga-ekwu ome. Udo dịrị unu, ka emesịa.